nwa ụmụnne m na ụmụnna m na unu maka okwu m si adị na-abịakwana m ọzọ n'ụbọchị nke taata na-asị na biko na ọhaneze ndị Igbo na-ekenekwa nwoke na-ekene nwaanyị na-asị ndụ azụ ndụ mmiri Igbo nwere nze bụ ọzọ na ya bụ part 2 vidiyo ahụ unu na-enecha mgbe ọzọ part 2 vidiyo m SS Power mee maka ndị dibịa na mkpọrọgwụ unu necha part 1 na na-abịa continue na part 2 anụnwa ọ na-ekwukwa sị na ezi enye gị ego gị lụọla ndị mmadụ ọrụ ohie nkwukwa na mbụ ka m na-ekwu lụọlụ ezi gị ọ bụla aja ka ị ya achụ Igbo ha afa ọ bụrụ nke ya eje chụọ aja ka ihe ji onye ha ya aka egwu ya chụọ aja nke ahụ aga n'ihe ọ bịakwana bụ ọzụzọ ndụ na ọ bịara ogbugbu n'okwu ya na ọ ya na-azọgide Igbo ndụ unu fụ na njọ ahịa adịgo na o nwere ndị njọ ahịa dịịrị ị na-aghọta o nwere ndị njọ ahịa dịịrị kịta bụzi na anaghị egbuzi nke eji ya abọ anyị na-ekenekwanụ ndị na-eme ndị kidnappers arrest n'ala Igbo anyị na-afụcha vidiyo ebe a na-eme ha arrest anyị na-afụchi ya anyị na-asị dododo ebe ọbụla ị nọ na-anụ ọnụ anyị nyere anyị aka na subscribe na channel anyị ịsubscribe cha igbe na notification gị na biko igbecha ịdọrọpụta kọmentị gị na comment section ngwa enenụ part 2 vidiyo SS Power mee maka ndị dibịa ibia ọnọdụ gị na agwu ọ netwọk na emusu so tu nwa ịbịa na mpụta mgbọrọgwụ taa dibịa ọbụla ịbịa na bịa ibe niile bụli ngote malụ na dibịa amarịba ọ na-eme n'ọgwụ mpụta pụtara bịa na-enye ya dibịa ma malịba ọ na-eme eje n'aba n'ime ọbịa bikọs na anya atara gị ọ bụrụ mkpa gị ji ịdị ka mmadụ ji adị ọlụ bịala gị si na isọsọ anụmanụ ka na-ego n'abịa mmụọ aba na-aba n'ime ọbịa maliderizi nji abịa my father gwara m sị m nya nwere ka nkwụzi nji na-aba n'ime ọbịa na-apụta mgbọrọgwụ my father gwara m many things dị na dibịa m bido na 2009 ọ bụrụ bịa tata my father gwara m many things dị na dibịa asa bụrụ m ọcha m sagbuo ya mma ọcha m n'abalị ya n'ime ọfịa mụ na sola ya na-aba n'ime ọfịa bụ my grandma ya na-aba n'ime ọfịa na-akụta mgbọrọgwụ na-akụta ahịa so na ndị na-asị na m nwetụbego mba n'ime ọfịa ọlụ mụ na gị abụrụ ofu ọlụ mụ na gị nwa abụrụ ofu ekele ọlụ eke nke gị ka ị na-alụ mara anya rapụ my own na nke m na-alụ ka m mara anya onye bịa na be dibịa sị na dibịa etobegolu nji na-apụta mgbọrọgwụ bụ onye ahụ na-akwụ okwu dibịa na-egokwu gị ntị amara ibe ọ na-eme na dibịa na-etobere mpụta mgbọrọgwụ etobe dibịa na-etobere m mkpụta ahịbịa n'ime ọfịa etobe dibịa na-ejere mkpata ya na-etobere mkpata ahịbịa etobe so onye na-asị na-akpọ na fon na-asị m itobego nji na-aba n'ime ọfịa ọ na itobego ụdị ife anyị ị na-eme ịba n'ime ọfịa ị na-abagharị n'ime ọfịa na-eje napụta mgbọrọgwụ m gwachara mmụazị ọ ga nwale mgbọrọgwụ masị mmụazị m pụta ọlụ ebe a arapụ mgbọrọgwụ asị apụta na ada mgbọrọgwụ mmụazị m je m pụtara mgbọrọgwụ ogbe ede esi m ike bikọz na ọ ya adịm ọ dị m njọ na mmadụ tasara abụ nweta ego ọ tara abụ nweta ịlụsịarị ọlụ ọ na-enwekọ mgbe eziokwu bụ na ọ bụrụ ọlụ niile dibịa gbọrọ mmadụ ọ bụrụ ụlọ ọgwụ niile dibịa gbọrọ mmadụ ma ọ bụrụ aja niile dibịa chụrụ mmadụ na-ele ma atleast ma live abịa ọ bụ nye maka ime ị na-eme ị na-esugoro abịa mana ibe bụ abịa nọ ngị nwa na-ese na ịmalive ị na-esu ọ bụ na ole ọzọ mana chukwu kelenu kalana mele o jiri le o chukwu ibe niile anyị na-eme ya bụ chukwu na-ele ibe niile anyị na-eme o chukwu bụ ja na-ele abịa niile anwa anyị na-eme ma mgbọrọgwụ niile anyị na-apụta bụ chukwu na-ele ma megodu nke anyị ji bụrụ mmadụ mee nye pụta mgbọrọgwụ a suo kụta abịa nwa suo ịmalive ị na-eme ọ bụ na ọlụrụ ọzọ ọlụ ịmali ya esi na chukwu kwara na ya alụ ọrụ ma m gwalụ na ọ bụrụ ọbụla ka ọgwụ na-alụrụ ọrụ ọ bụrụkwa ọbụla ka ewele na-alụ ọrụ ọgwụ amụsọ na-alụkwu ọ bụrụ ọbụla ka ọ na-alụ ọrụ ọgwụ amụsọ dị 3 type mana ọ nwere ma ya bịa na bịa mgbatịala ya aba na-atọ ọjụbụ ife na-emele ibe uche na aba napụtara da netin gbasara ọgwụ na mgbe ịghọtala na agwa m unu ubene ugo ị na-eje n'ime abịa na-egote eziokwu bụ na a na-ego material n'ime abịa ma mara na ubene ugo anyị na-anya azịgị n'ugo gbuzo ọchaka ubene ugo anyị na-anya wonye na-adị n'ubene ugo ka nkọwalụ n'ugwu ndị dibịa ndị na-amarakwa ihe bụ ubene wanye na-adị n'ubene ugo ịba n'ime abịa o nwere ndị bụzi a na-ele kịta anụnwa bụ ubene ụbagụ na ụbagụ white ubene ụbagụ white bụ elesi gị n'ọnụ ubene ugo onye na-eme na ị na-ele dibịa si ebe nwe jụọ ebe ugo dị ndụ nọ olu ebe ahụ ugo dị ndụ nọ osisi kwụtali ubene na-arụ ugo ahụ egwotu ubene na-arụ ugo ọ bụ na ego ọ bụ na ebe ahụ akọ ọsọ bụ 20,000 nya bụ na ubene ugo dị ebe ahụ ogolie
kịta nwe na-elezi ube na anụ ọzọ ndị na-azụ ube n'ugo bikos n'ugo galala ọnụ ịbịa na-elesi gị ube n'ugo 15,000 ma ya mara n'ube n'ụbagụ ube na-etolotolo enwere etiele gị na akụnkọma ibe a na-adị ibi file n'ube n'ugo ibi igole ilu tie ya n'ọgwụ gị imesi ọgwụ ka ọgwụ chake ka ya bụ ndị kpọ gị na fon na ibe emewu onwere fe eji na-eme ife n'ebe eke n'ebe so mali atata si n'aka m na-amụta sọnten ịchọ igozi ije na n'ime abịa na-egote mgbọrọgwụ ije na n'ime abịa na-egote mgbọrọgwụ bikos n'ilu n'ime abịa golu mgbọrọgwụ agwa m na-ekwu abụ bụ ekwu anụnwa a na-ele n'ime abịa na-acha acha ilu osisi na sị gị nke achara acha elesi gị 3,000 ka 4,000 ka 5,000 ka 10,000 elesi gị n'ime abịa ilu nwere alụcha ọlụ ọlụ ịlụrụ alụ ya lere bikos na-achara ya acha onye ọdịchazi n'ebe ọbụla ịbanye mebe ya pụta mgbọrọgwụ ahụ na mgbọrọgwụ iji aka ka ịpụta mgbọrọgwụ ahụ ịcha dị mgbọrọgwụ ka avụ ya na ibe avụ delegate ebe ahụ n'ebe pụtara ụwa bụ ka inyere ụwa aka n'ebe pụtara ụwa ka idie ka a na-akpọ gị eze dibia ị na-aza n'ọnụ gị a na-akpọ gị eze dibia na-aza banye mebe ya pụta mgbọrọgwụ a na-etobere mpụta mgbọrọgwụ etobe my father ma ndị mara my father na ma nya ma ụdị ahụ ji dịkwa nwoche moto niile ọ nwere ọ ka na-aba n'ime ọfịa ibi oyile akwa baa n'ime ọfịa ji apụta mgbọrọgwụ niile wute aka suo ya so onye na-asị m na metobego mpụta mgbọrọgwụ na-emetobere mpụta mgbọrọgwụ no ebe a kpọrọ m ka m mee ka m nọ ime ibe so ọ bụ na ịdị apụta mgbọrọgwụ niile eme dibia sobe n'ụdị nke gị ihe ezili m ọrụ ezuru gị ọrụ ihe ezili gị ọrụ dị iche nke ezili m ọrụ dị iche so mali amala tata adị etobe mpụta mgbọrọgwụ etobe mmeji na-apụta mgbọrọgwụ ngeji na-aba n'ime ọbịa otu anụ na-aba n'ime ọbịa na ngeji na-aba n'ime ọbịa tilili na m anwụrụgo ngeji na-aba n'ime ọbịa na-apụta mgbọrọgwụ tilili na m abụgo ka ọ na-adị m agazi ije ka ọ na mụnwa adị abụzi ụzọ sọsọ eme ma ọbụla m apụtarazi n'ime ọbịa mana otu a ndị ndụ na-aga ije ka mmadụ ọrụ ọbụla ọrụ 20,000 na-ebịa ọbụla na-abala n'ime ọbịa mpaghara n'ime ọfịa ọrụ 10,000 na-ebịa ọbụla abala n'ime ọfịa mpaghara n'ime ọfịa ọrụ 5,000 na-ebịa ọbụla mma ọbụla abala n'ime ọfịa mpaghara n'ime ọfịa bikos nọ ebe pụtara ụwa mmebi ebe ahụ akpọrọgo okwu otu akpọrọgo okwu ezi okwu melue ya n'isi ka ọnwa adịlị gị mma na ọdịlị Igbo mma ọ dịkwalị gị mma ekene m nkene na-emeli nụ ya ka ebe dara mgbọrọgwụ ahụ na ebuchi chikansụl wee anyị na-akpa ahụ wee gba ncha na-akpa otu akwa o si dị na anya bụ na ebe anyị nọ bụ n'ime nnukwu ọbịa ka anyị nọ ime nnukwu ọbịa ka anyị nọ yes many people na-eche m na my place mana m nwee sendịrị na ọ bụrụ na anyị na-echenwuru m echenwure mụ na ba ịghọtara m ma ejechegodu bụta mgbọrọgwụ na mgbọrọgwụ a ka eji alụ ọrụ ọ mgbọrọgwụ ka eji alụ ọrụ onye nna nụ na-ebe sensibụl ọgwụ kwakpụrụ nna gụle o kwukwanụ wee na-asị ma gị nwa na-abịa ka emeelu gị ihe amatakwa nwa n'otu eme m vidiyo ebe a mgbe o kụzi ka esi eme ọgwụ amụsụ mee vidiyo mgbe o kwụsị ihe eji eme ya gosikwa vidiyo ka esi emix ya bụ ihe ma ihe na-ewute m na some people anaghị epay attention emechara m ihe niile a maka na onwe ndị na-asị ya na-abịa na-asị na o kwesịrị na-akụzi ka esi eme ya wee ka onye ọbụla were aka ya wee na-eme ka iji aka gị ịma agba afa ị nọ n'onu mmụọ so ije na-agbalị gị afa mara ihe ya eme gị n'ihe niile abụghị mgbe ọbụla ka agwọ ọgwụ na o nwere ihe abụ eme ka ọ natacha ikpo egesi gị oke jee n'ebe ụzọ gbara ịsaa ọyịtọ chụwa anya bụ aja dosa nka ngwa were nke anụnwa na bazia nna ka jee na mmiri gote nke n'ụtụtụ vam ụtụtụ ka jee na mmiri na mgbede bịa ka ejee na mmiri emechazịa nke mmiri ahụ enyezia gị ihe ajụchaa gị ahụ tichaa gị buchasịa gị uke ị na-aghọta ihe niile abụghị mgbe ọbụla gwọọ oke ite agwọ ibo bụ egote isi atụ ekechie egbuchie na olu na ya bụ ihe adịrọ biko onye isi na-enyecha vidiyo anyị ama m na ya na-amụta ihe na chanel anụnwa ịmụtacha ihe ịgbasa anya bụ ozi ka onye ọzọ sorokwana gị mụta ihe na-amụta na chanel a ekwuchakwa m ka ọha m n'ọnụ Igbo mụlụ nze m ọzọ aka chinie m aka aja enwenụ mgbe ọzọ